ife mmụọ na-ekwu. Mmụọ na-ekwu na mmadụ na mmụọ ịzụ afịa abụrụ nsogbu. Ogwugwu, mọmị, ife bụ nsogbu bụ mmadụ ili mmụọ. Mmadụ na mmụọ ịzụ afịa abụrụ nsogbu. Inye mmụọ iwu, mmụọ nye gị $50 million, ọ bụrụ nsogbu. Mana nye ya ewu ya. Mmụọ nye gị $50 million iji dị ya ewu, ọ nsogbu. Jee nye ya ewu ya. Si ya na ife a na-afịa ka ezonyere ya. Ego does not exist. Ịda afọ ife bụ US nọkọta print ya billions of dollars. Ego no dey exist. Ife bụ currency n'ụwa abụọ ọbara. Enwe ntị na-anụ ife. Ogene ka eji agwọ ọrụ ukwu. Ukwu irugo oge ya.